Lord is my shepherd. Jesus, onye amụma. Onye amụma. Kedu ebe m ga-agwa ide n'ụwa obi wee dị ya mma, papa? Abụ na gị afa nka, kpọọ ya afa nka. It is to my mind, I have never been well contented with the name I have already called you. My Lord, the prophet, the greatest prophet I have ever seen in my life. Onyamuma, I say nazo. Onyamuma obiago no so. Jesus ayi so payaga. Amu we nebunu wa kalila kali. Oye zoboda yo inwugo ani olu ni ile ruru n'ụwa ọ kana kali n'elu ọbụna ya bi merụ mmiri n'elu ụwa enugo ọbụna ya bi merụ mmiri o wee ghọrọ mmanya panja kana aga n'iru Jesus already na kana kanero Bona ebi mero ye gworo oga bije o onye nzobo di venda na ka o Oruru nenu werika Afai bu send down the rain Afai bu send down the rain Onye nzobo dai Jesus oni onye amụma Jesus oni onye amụma Onye gworo n'ebe akwa Onye nzobo dai ebe gị nọ enu Izi mere onye ogwu oji kwuo okwu ya ga-eji wee mara ndị bụ onye amụma Izi mere onye ngwọrọ obido wee gaba ije Money boy amuma Jesus ni boy amuma Imuro yimere sirika amuma odili yamma Imeru go yimere atunono odili yamma Jesus ni boy amuma ezia boy amuma kai neje boy amuma ongi kai neje Oya boy amuma ye Jesus boy amuma yenuwa boy amuma prophet in Nigeria. There were many prophets in Nigeria data. There were many prophets in the whole world. The prophet I Cholego. Ibrahima Igebuka Jesus. Ibrahima Igebuka Jesus. Ibrahima Nenua prophet Igebuka Jesus. Ekweme Jesus oni ekweme Jesus even if over to there aga pego ngi mereka aga beo
nwa m amụma niile iburu ka n'elu ile enugo Jizọs onye bụ onye amụma ọgwọ nnụ ọrịa ịnụ ị na-agwọ nke a ị na-agwọkwuri nke a enwere ndị nọ n'ụwa dị na-aba bụ ọgwọ nnụ ọrịa ibe niile abasị ego ka a na-achụ enwere ndị nọ n'ụwa na-agwọ si na-aba bụ ọgwọ nnụ ọrịa ibe niile abasị ego ka a na-achụ Jizọs n'ịbụ onye amụma ọgwọ nnụ ọrịa onumege na-eyi Jizọs ịbụ onye amụma Jizọs n'ịbụ onye amụma onye amụma yeye onye amụma yeye onye amụma yeye onye amụma Jizọs n'ịbụ onye amụma The Lord is my shepherd ọkwa abịa amaghị onye nchekwa oge bachọ gaba were ọgwụ wee gbuo ezinụlọ egbochapụ ogene ka anyị mere maka na inyere anyị ezigbo akara aka oge bụ Chineke nna bịara wee mụnye ọkụ wee busofe agha back to sender papa ibe nkebebe wee ghara akọlụ ịpụtara ife ọ dịka onye na-eti egwu na-etisi egwu ike egwu ya maa mma ndị mmadụ asị na ọmụ ife ọ na-eme nwanne etu a ka aka ọlụ Chineke si wee bụrụ odenigbo Jizọs onye dị mma Jizọs onye bụ odenigbo Jizọs onye bụ odenigbo Igbo ode n'olu Igbo ode n'Hausa Igbo ode na Yoruba Igbo ode n'ụwa anyanwụ na wara n'olumege na-eyiyo anyanwụ na wara n'olumege na-eyiyo onye nzọpụta onumege na-eyiyo Jizọs eze ndị eze onye amụma onye amụma onye amụma Jizọs onye amụma onye amụma Jizọs onye amụma onye amụma eze ndị eze n'Igbo onye amụma eze ndị eze n'Igbo onye amụma onye na-enye m mgbe o ji agụmụọ papa ọgwọ mbọ yiri dibịa ọgwọ mbọ yiri dibịa papa ejesi ọgwụ na ya ekene Jizọs onye bụ onye amụma ka nnemerụ Jizọs onye bụ onye amụma n'ịdị ụwa enwere ndị garụ prọfet ma ọ bụ asị na prọfet bụ ewu na ọkụkọ ka a na-achọ ibute ji ibute akpụ ibute ibe niile a na-eri eri ibukọtara ya mkpụrụ osisi na-epe blessing Lord ibube amụma ị ga-ebu ka Jizọs ka nna jụọ onye na-ebu amụma ụwa ị ga-ebu kpachara anya ihe maka iwe Chukwu na-abịa Jizọs onye amụma Jizọs onye amụma Jizọs onye amụma Jizọs onye amụma onye amụma onye amụma Jizọs onye amụma onye amụma onye amụma onye amụma Jizọs onye mma eze ndị eze onye mma abaghị ga-adị otuto ruo mgbe ebighị ebi ka nye ya otuto wee ruo mgbe ebighị ebi ụbakwa nna dị n'ụwa ọ dịrị nwa ọ ga-amụ papa ya eze ndị eze onye ọma Jizọs onye amụma ndị Sabat onye amụma Jizọs Presbyterian Church Jizọs na-abịa Presbyterian Church the Apostolic the Assemblies of God Jizọs na-abịa all the church one n'ụwa Jizọs onye abụ onye amụma Catholic Jizọs onye abụ onye amụma Anglican Church Jizọs onye abụ onye amụma Grace of God Jizọs onye abụ onye amụma Deeper Life Jizọs onye abụ onye amụma Lord choosing no
eziokwu Platinium. Otu eziokwu Platinium. Platinium. Otu eziokwu. Platinum Club, South Africa. Ọbụla bụ ndị Igbo bịara na South, mana ndị a na-abụ ndị otu eziokwu Platinum Club, South Africa. Mmadụ one ma one ndị kwenyere n'ezi afa ka ego. Eziokwu bụ ndụ. Abịa n'ego a na-aba baba so wee bata ego, mana eziokwu kafa ji wee bụrụ ọgaranya wee na-agwa onye ọbụla nọ n'ụwa, ị na-azụ afịa, ị na-arụ ọrụ ugbo, ị ga-ejikere eziokwu wee na-emefe ọbụla ị na-eme. Ọ bụla ka iwe nata mmadụ ife a esi asị, mana onye sila asị tata yari echi niile nwanne orugbo nwanne echi asị m kwube nsị na ịmara efe ga-agwazi onye ahụ, mana eziokwu na-ebute ọganihu. Na South Africa okwu n'ụka ị na-ekwu nụọ. Otu eziokwu Platinum Club na South Africa okwu n'ụka ị na-ekwu. Asị na imirikiti ka anyị dị, mana one ma one ka aghọtara. Otu eziokwu Platinum Club anyị rịọkwanụ nne, mana ọ bụrụ na anyị nwa kasị ekwe, mana anyị bịa na South Africa wefu ndị a na-eme ọcha acha si bute, ndị a na-eme ọcha acha si bute, ọ bụ na ọ chara acha si bute, na anyị nesiri anya wee sị mba, ọchụ n'ike na-ana n'ike. Ọkpọbara ọsọ wee gbakarịa chi ya n'ọsọ. Takwa na gị na chi dị n'ilo. Okwu na-ekwu onye n'ụwa bụ maka otu eziokwu Platinum Club nke South Africa ndị ọma. Anyị
nwanne imilikiti ka dị n'ụwa mana one ka họtara enwere ndị jere South eburu ụzọ asị okwu ha wee jebe mana ibe otu eziokwu Platinum Club anyị rụrụ South wee na-agwa obodo ezi ya anyị nọrọ n'ọcha aja si bute ọ bụ n'ọchara aja si bute oge Chukwu ka anyị ji aga maka na onye na-agwa obodo eziokwu dị n'ụwa nwanne m ọkwa ya mesịrị bụrụ ọbara otu eziokwu Platinum Club na South Africa kwụrụgo ezi afa ka ego otu eziokwu Platinum Club ezi afa ka ego otu eziokwu Platinum Club South ezi afa ka ego anyị wee na-agbazi every president onyoma ezi nwa ndị gadio ndị Platinum Club nke dị na South Africa Mr. Ikolodu Onyoma Ikolodu Onumekene-Yiro Baba 180 Onyoma eke agbego nkịtị na South Africa ezi afa ka iji aga Onyoma ege ebu member ebu president ndị ọma eziokwu bụ ndụ Platinum Club na South Africa ka mgbakwa ya afọ ọzọ ka onugbu kene ya ọfụma maka na ọchịchị adịghịzi onye n'ụwa onye chi kwadoro ọ dịka ojelube Chukwu nata prezidenti onye dị mma onye ọma Ikolodu Odogwu agba ego nkịtị agba ego nkịtị na South agba ego nkịtị ebu prezidenti ọchịrị ọzọ Chief agba ego nkịtị the ebu president eziokwu bụ ndụ Platinum Club nke dị na South Africa ọ ga-adịrị ya mma odidi anyị mma Arinze Nwabunike onye ọma Alike Nwabunike oyimu Arinze eziokwu amaka ịbatara South nwere eziokwu ya ka o ji wedere ya mma Arinze Nwabunike enyi na Nnewi omerala na-ede mma enyi Nnewi onidi anyị mma ibugo n'ezi ebe ka ego mana eziokwu bụ ndụ anyị wee na-ekele onye ọma Chukwuma eselu na South Africa nwa Chief ezi nwa si oyi mana Ọsụ Local Government wee bịa in Imo State mba Imanze Integrated
South Africa udogwu ebu member otu eziokwu Platinum Club na South Africa eziokwu ka iji aga nínú wa ìsìlì wọn ọjà kọ wọn ṣì ní mẹnu na South Africa onye ọma ebu memba n'izi mma onye ọma wọn ṣì ní mẹnu ọjà kọ mmiri na mbọ odogwu ọya mmiri na mbọ ọzọ gold and diamond JB gold and diamond na South Africa Mr. JB International Nadine dide mma udozi akụ osodi eme ọgaranya ngada ebu memba otu eziokwu Platinum Club na South Africa Chineke gọzie ya o nwere onye ji nke ya ọgaranya ịpụta ata bụ Chineke na eziokwu ị na-ekwu ka iji wee na-enwe ọganihu Platinum Club na South Onyoma anya babu chego digbo Onyoma uche odumeke neyo onwa na fabia ndedo eziokwu Platinum Club na South onwa na fanidi mma oyim onwa na fonumeke neyo Platinum Soldier Club na South Africa ndị ji eziokwu aga anyị agbawagwa ebu memba anyị odogwunu ebu memba na-egade Victor Kafo odogwu Victor Kafo nyoma n'ụwa ebu memba gidi mma ebu memba odogwu Victor Negade Victoris Code onyoma na South Africa ọgaranya ngada ndị otu eziokwu amaka Platinum Club ndị ọma eke onyoma ọwa nke izizi odogwunu ezi nwazi anamu webịa eke onyoma gbawa nke izizi na anamu odogwu
ezi nwa n'iso n'emume mba otu eziokwu Platinum Club amaka ayababa ndị otu anyị dị mma onye ọma Chukwu ma atụ egwu n'ịdị mma Chukwu ma atụ egwu odogwuru akụ atụ egwu onwe onye adazi onume kene yo odogwu ofu nwa izu ebili na South one n'ụwa ezi nwa n'ịdị mma oyi m nụọ oya so mogo gburugburu mogo ị ga-emelu m nke m nụ onye adazi ezi nwere ịdị mma ibu na South onye ọma ebu chairman odogwuru ibu na South onye ọma ebu mmemba otu eziokwu n'ịdị mma onye ọma mayor n'ịdị mma mayor n'otu eziokwu ezi nwa ga-adị onye ọma mayor n'ịdị mma odogwu mayor onume ekene yo otu eziokwu Platinum Club na South Africa amaka eziokwu amaka eziokwu amaka eziokwu onume ekene anyị were gele nụọ Chifu Ifeanyichukwu akụ dị onye ọma ezi nwa dị mma ndị otu eziokwu Friends odogwu ubiri ka nkwụ na ebe tete ebu sekretịrị onye ọma ọ ga-adịle ya mma ezi nwere dị mma ewo egwu na Abanna odogwu ebu memba otu eziokwu Platinum Club na South Africa ezi nwa anyị were genoyi mmanya mmanụ ife adịrọ ka nwanne onye mere ji wee malụzie na-enwere otu eziokwu Platinum Club kede na South amaka Chief Alexander Nwemechebe onye ọma ezi nwanne dị mma Akajugo onume kene yo onye ọma Akajugo odogwu Akajugo onye ọma onume kene Alexander Nwemechebe onye ọma Akajugo na South Africa ebu memba odogwu otu eziokwu Platinum Club oke Nigeria amaka Alexander Nwemechebe isi mụ ke n'ezie ndị ọhịa amano jeme Akajugo ga-adị n'elu otu eziokwu Platinum Club eziokwu ndị ọgadị mma otu eziokwu ọgadị
Platinum Club na South Africa. Otu eziokwu ga-adị Platinum Club na South Africa. Otu eziokwu ga-adị Platinum Club na South Africa. Eziokwu bụ ndụ. Chief Alexandra Emechebe Lim Akajugo na South Africa. The Chief Executive Officer Mr. Almax Tires and Alloy Drill. Importer and exporters of all kinds of rims and tires. Ogoyewo Bushba getting na South Africa. Ebe anyị na-akwọrọ ndụ kọlọni aka na-egwu a. Oya, hey! Street light
ka anyị mụtalụ nwa jere obodo malife agwara m unu n'enu ụwa na onwere aka ga-eji du mana aka ji ugo amaka ọ bụ aka etelu ngozi Lisandra nwe mmechebe n'Igbo odogwu oke ijegodere ndị egwu na-ekene iyo ofu nne dị nọdalụ Naịjirịa ikrediri ụzọ ịrụrụ ụzọ ihu dị mụ tinye n'isi anyị mesiri wee nye anyị street light ihu dị mụ n'ife na-abịa ọnwa aka ya echi ọya hai Mechebe onye ome Patrick Doctor na South Africa n'Igbo Akeji ugosi mụ kene ihe nwanne Akeji ugo n'iji ụsọ ezi nwa na ịgadị na-egwu ka m ga-etiri maka ife ike mee ka na-abịa enugo gbuzuo ole na owuwe si ọ ga-achaba emechebe ọ bụ nke ka na-eme Kalistus Wibe Alimo na South Africa onye ọcha igwu ụmụnna nwezu akụ na Ọkịja ọzụgo na-abụ Jakota na-ekene ihe ọzụgo na-abụ na onye ọma Jakota na-ekene ihe Jakota na-ekene iyo isi mụ kene ezi Oriakụ ye lọlọ ọzụgo na bụ nyoma kechinyelu mụ giga mụ na gbe lọlọ ọzụgo na bụ kechinyelu ka ndị aga nyachọ na nke mụ kechinyelu ka ndị aga odogwuo n'ịdị mma Chimelu kalimo erikanu Chinonso Dike mezo na chisomono wa Umaka chinyelu kalimo Mesoma nisobiri Mwakalimo kudugu Nao nigadio Umwebu nunu nineo Akeji ugosi mụ kene ezi ọhịa onye ometa ma onye ome ọnwa n'ihe ala na South Africa onwe Jakota na-ekene iyo ọnwa n'isi obiri God and Diamond onye ome Jakota na-ekene iyo importer and exporter n'ụwa ka mụ na-akpọ ọnwa Diamond and Gold dogwu ezi nwa n'ihe ala onumekene creative designer na South Oligade ọnwa Oligade Emechebe onumekene yi egwuma na Emechebe gadi Akaji ugo Aikele Akaji ugo Aikele Akaji ugo Aikele Akaji ugo Aikele Akaji ugo Soma Aikele Akaji ugo Akaji ugo na sana Aikele Akaji
Hello, ladies and gentlemen. This is Okejakota Nnajiofor and his Mayor's Band of Nigeria presenting this to you, the People's Star in South Africa. South Africa. Oye jelo lu ibo tulugbo. Ibe ya bu moto we nada. No nye jelo lu ibo tulugbo ji party we nada. Oya. Hey. South Africa, Lona South, onye ọbụla na-ebi aka. Onye mana ogeme, onye mana igeri, onye mana igazaba, ezaba kego. Ụmụnne na ụmụnna m nwee, okeje ga-afụ. Ụlọ ije ọlụ Igbo bụ isi nọ, ijere ọlụ Igbo. Ife ijelu n'obodo ijelu n'ime ya. Mana enwere ndị jere ọlụ Igbo South Africa. Ma were ife dị mma wee nata. Obodo nke nna m ihe ala local government oke obodo Okija Indigene. Lele mano chief Vitus wabese yesi nwa Okija chalo gidi webe Vitus wabese obelu nwa mo no Okija chalo gidi ni ala local government nalo 1976 Ezinụlọ late chief Febunam
ọ ga-adịlị mma odogwu ijelu South Africa mana ichetala ife n'ezi nwa a na-abọ Vitus Nwabeze onye bụ na 1976 before obido wee jebe ọlụ oyibo a o nyere akwụkwọ na primary school St. Peter's Primary School Okija ịdị ya na local gọọmenti n'oge ọ na-eje akwụkwọ fes ka ọ na-ekwu bịa mesịa o nwere onye enyemaka kebịa ka ọ gụba akwụkwọ wee gaba n'ihu chenje mmanya ka ejebe ọlụ oyibo eje ọlụ oyibo na nke nwanne papa ya onye nke bụ businessman na Benin City ọ bụla so nwanne papa ya ka ọ sabụrụ ọtụtụ ndị mmadụ o nwere nke metara mgbọrọ esi ebe a wee gbapụrụ ọsọ wee naba South Africa ezi nwanne m na South Africa ebidokwa ịgbalụ mmadụ mbọ nkwagide mbọ Chineke wee bunye ya elu wee bụrụ onye eji ama atụ n'ịghara local gọọmenti ezi nwa jemanụ onye ọmanụ Okeje kafu ogbejelu malalago menala ifine melai so ife melai bila manudo onye walu mboga gbasi mbo mani gbasi mbo nata etube yugo tata Vitus Onyoma ezi nwere amaya mazi onye nwa bụ Chief Executive Officer Chief Vitus Nwabeze Filaman Okija Chalogide Oya, ọbịa Omelọla South Africa na ụmụ Igbo niile ekwekọrịgo ogwe mmanụ osisi ọbụla akpọrọ osisi ọma ya na-amịkwa mkpụrụ dị mma n'elu ụwa adị n'obi so anụ nwere obi onye mmanụ ezi nwere oke ije n'ume kene anụ nwere obi na South n'ume kene udogwu egbe jere mba natago igwe mmiri oke nkịta n'ịga dịrụ oke nkịta jisi anya ọgwụ n'ume kene igwe mmiri na South n'ume kene yo odogwu weme onume kene ezi nwe gị na chi ya dịkazịrụ gị na chi dị na mmanya ka iji enwe ọganiru gị na chi dị na mma ezi nwa n'ọka iji odogwu onye tara abụrụ ga-eri
nenu akụba gụnye yi n'Okija na onye ilo oguru ya anyị ma ndị bụ nenu ọrụ ebe Izichukwu Okereke nwata kwọcha ọnọdụ igwe eri akụ especially South Africa, which Kakono, when you the chairman, he had a local government chairman in South Africa. When you are the CEO, Farmax Nigeria Limited. Investment, all kinds of house in South Africa, upstairs, downstairs. Farmac, Osisioma na South. We go up with the estate agency of houses in South Africa. Yeah, local government money, no. Oh yeah, hey. Former Lord Mayor, Diamond Brothers. Nwayo Kichukwu n'aka maka na nna ya gwa ịnọchụ n'ike na ana n'ike ebutu onwe ya ada osisi ọma odogwu ibe ji mara ọgaranya kalịka onye mama Duke onye ọma Duke ọ bụ Divine Brothers odogwu ezi nwa n'Okija n'ife n'Amerika onye dị na mma Duke Onumekene ife menaghị ọnwụ ga-egburu egbu onye naghị ihe jere Okija ma n'ife na-emedoro ya anya na mma onye ọma Onumekene ebu chairman oyiya na local gọọmenti na South odogwuo gị mesi ya ezi onye onye ga-adị ọ dị n'Okija achalogiri onye nwefe mmadụ ndị na-ezoro ọha ife ọma ị na-emerụ ndị mmadụ ka a ga-echichi echichi a ga-echi ihe n'ọka na-abịa n'ihu ụmụ Okija ya ekwugoro wee kwe onye ọma fe mmadụ n'ọka ị na-emerụ ndị mmadụ na ga-echi ihe echichi a ga-echi ihe ezie unu ga-ama Okija ga-ama na mma Okija ga-ama ihe ala ga-ama ndị oyi ga-ama onye mebe maka odogwu osisi ọma na South n'Igbo odogwu osisi ọma na mkpụrụ ọma osisi ọma osisi mmiri mkpụrụ ọma osisi ọma osisi mmiri mkpụrụ ọma onye ka na-ezori akụ onye ọma
onumekene ezi nwa onye ọma onumekene ezi nwa ọ ga-adịle mma When can I say so? Amaka Juliet, my best. Adakana, give you a challenge. Ma Sancha, South Africa. Oceano, you get a cut on life. We let you know. It's bad. South Africa. Ego tiri ego na Lagos. Most na Lagos, otukule ego na South. See in America. Okay? Iwe chikela adi lo kele. Ina ano? Oya. Osisi ọma. Ọba nwa bese adaka ada esi nwanyị sokwadi iwe na-eme o maka na nwanyị malo bidi ya inu ụwa na-aga n'ihu osisi ọma mere mkpụrụ ome osisi ọma na-asa ogonye ọma the fetus nwa bese udokwu oya hey Ike Ajago
Aso members Wabulu men Okija Udogu Obranyangada Veron na South Africa Obranyangada Udogu Chief Lawrence Odom Zero Man Akonye wetalu na agolo Oi, osisi ọma na South Africa. Onye ọmazị Ojukwu Ojukwu nwu n'igwe Ojukwu nwu n'igwe Ozi nwandụ onye ọma Ezi nwazi ọzụbụlụ eje Ojukwu nwu n'igwe Ezi nwazi ọzụbụlụ onye ọma Onume ekene Ojukwu nwu n'igwe Chief Vitus Nkamibo Eze mba na-abọ n'Ọkịja achara ogiri osisi ọma na-ekele ya mmadụ ọha mma Avenue anya mara chife okwukwe Alvanzus okwumma onye ome Alvanzus nwokwumma Dodogu, my friend, Mekene. Kija chara kisi ejelu, kija kisi ejelu, kija na bumui. Unyome, my friend, no nigadi. Chief, Obin na Kenneth. The villa man simuke nunu nine. Andy, CEO, Shaikin Energy. Limited. Akwenwe benu wo Okija. Udogu. Oga lele yo. Chief Azuka Omudejo. Oje. Oyi na tumba Okija achalo giri. Ezi nwanne m. Anyị ga-akwụsị ndị oge anyị tụgharị egwu. Anyị ga-ekele m n'inugo. Unu akala ọgwụ osi nwoke n'ụlọ. Ndị nọ South, ndị nọ n'Amerika. Onye ọma osisi ọma si nwoke n'ụlọ. Ekọmpresi jari osisi ọma. Osisi gị mere mkpụrụ ọma. Osisi mere mkpụrụ ọma. Osisi ọ mere mkpụrụ ọma. Osisi mere mkpụrụ ọma. Osisi ọma na South ebigo mkpụrụ ọma. Osisi ọma ebigo mkpụrụ ọma. Chinwata kwakụ na South Africa. Agụba ndị eze na Okija. Udogwu Ọgaranyangada. Anyị na-ekene Emeka Chukwuje. Oya. Igirigi na Okija. Igirigi na Udi Odogwu. Igirigi na Mekene ihe. Igirigi na South na-ekwu na-eme. Villa man si mụ kene iyo. Igirigi ọ na-ekwu na-eme. Ezi nwa Jakota na-ekene iyo. Iwe na-ekene Mayor Merit Fresh Club na South Africa. Chukwu Okeleke. Onye meki mmechi. Ihe baba na-emeka. Ezi nwoke bụ ojendo na South. Ọbụke nusi Villa man si nkene. Ọnwa ewuru nu Villa man si nkene. Ifu ndubisi oke nwa. Webi ji yerugo n'ụmụ ọfọ Okija. Onye ọma Vitus Odogwu. Vitus mmadụ abụchi. Omugo Numekene.
n'Ọkịja igirigi udim odogwu anyị na-ekene uche nna nwa ọgaranya eze a na-aya aya nwa Jizọs ya ịmachukwu bilamansi m kene odogwu eze onye jiri uwe mmanụ na South Africa odogwu ọ ga-adịle ya mmanụ ibu na ya taa na South Africa Bilaman na-ekene Chief Amala ihe mee mmadụ a n'ikwu na ịga-arịa Bilaman ezi nwazi Ọkịja abịa osi m oke na si na ihe mee nwata ya marakwa ife Chairman Agwata Local Government na South Africa na-ekwu na-eme rọkwanụ fechaa South Africa, Chairman, yeah, local government, na South, Ochilozo, Eguman now, ezi nwa ọ ga-alele ya Dogu, osisi onume kene yo, osisi ọma mmiri mụlọma, osisi ọma mmiri mụlọma, osisi dị mma, mmiri mụlọma, Bilaman osisi dị mma. Hey, the Lord is my shepherd. Jesus, onye amụma. Onye amụma. Kedu ife m ga-agwa ide n'ụwa obi wee dị ya mma, papa? Agbọ na gị afa nka, kpọọ ya afa nka. It is to my mind, I have never been well contented with the name I have already called you. My Lord, the prophet, the greatest prophet I have ever seen in my life. Onye amụma, anyị so ị na-azụ. Onye amụma bịa n'ọzọ n'ụwa, ọ bịago n'ọzọ, Jizọs anyị sokwa ya gaa. Amụma ị na-ebu n'ụwa karịrị akarị. Onye nzọpụta ihe ịnwụgo, mana ọrụ niile rụrụ n'ụwa ọ ka na-akarị n'elu. The Lord is my shepherd. Okwu abịa amaghị onye nchekwa. Okwu
bachọ ka ba were ọgwụ wee gbuo ezinụlọ egbochapụ ogene ka anyị mere maka na inyere anyị ezigbo akara aka oge bụ Chineke nna bịara wee mụnye ọkụ wee busofe agha back to sender papa ibe ga-emebe wee ghara akọlụ ịpụtara ife ọ dịka onye na-eti egwu na-etisi egwu ike egwu ya maa mma ndị mmadụ asị na ọmụ ife ọ na-eme nwanne etu a ka akọlụ Chineke si wee bụrụ odenigbo Jizọs onye dị mma Jizọs onye bụ odenigbo Jizọs onye bụ odenigbo Igbo de n'olu Igbo de n'Hausa Igbo de na Yoruba Igbo de n'ụwa anyanwụ na wara n'olumeke na-eyiyo anyanwụ na wara n'olumeke na-eyiyo onye nzọpụta olumeke na-eyiyo Jizọs eze ndị eze onye amụma ọbụna ihe bụ imerụ mmiri n'elu ụwa n'ugo ọbụna ihe bụ imerụ mmiri o wee ghọrọ mmanya maji akara aga n'iru ọbụna ihe bụ imerụ nwaanyị a ka ọ tụrụ ime ibe niile aka na-aga n'iru ọbụna ihe bụ imerụ onye okwube okwu Jizọs ọrụ niile aka na-aga n'iru ọbụna ihe bụ imerụ onye ngwọrọ ọ gaba ije onye nzọpụta ibe ndị a na-aga ọrụ ịrụrụ n'elu uwe rika afọ ya bụ send down the rain afọ ya bụ send down the rain ịnọ n'eluigwe n'ezie ma niile na-ede ya anya n'ụwa onye nzọpụta anyị Jizọs bụ onye amụma Jizọs bụ onye amụma onye ngwọrọ na-ebe akwa onye nzọpụta anyị ebe ka ị nọ ịnụ izi mere onye ogbu ihe o ji kwuba okwu ya ga eji wee mara ndị bụ onye amụma izi mere onye ngwọrọ obido wee gaba ije ya ga eji mara ịbụ onye amụma Jizọs bụ onye amụma ịbụrụ onye ibe na-esiri ka amụma ọ dịrị ya mma imerụgo onye ibe na-atụ n'ọnụ ka ọ dịrị ya mma Jizọs bụ onye amụma ezie onye amụma ka anyị na-eche onye amụma gị ka anyị na-eche ọya onye amụma ya Jizọs onye amụma anyị n'ụwa onye amụma anyị bịara onye amụma ya abịago ị bụrụ onye na-efe Chukwu ikwesị gị mmadụ na-enwere onye ka amụma ebu enwere many prophets odada ụfọdụ bụ prophet na-achụ ego enwere many prophets na Nigeria tata enwere many prophets the whole world na prophet anyị chọrọ ego ibu amụma ị ga-ebu ka Jizọs ibu amụma ị ga-ebu ka Jizọs ibu amụma n'elu ụwa prophet ị ga-ebu amụma ka Jizọs ikweme Jizọs n'ime ikweme Jizọs ibe n'ịbụ ọbata obe agha ebego ndị mere ka agha bee
adịla enwe m amụma niile kwuru ka n'eluile enugo Jizọs onye bụ onye amụma ọgwọ nnụ ọrịa ịnụ ị na-agwọ nke a ị na-agwọ gwuri nke a enwere ndị nọ n'ụwa si na-aba bụ ọgwọ nnụ ọrịa ibe niile abasị ego ka a na-achụ enwere ndị nọ n'ụwa na-agwọ si na-aba bụ ọgwọ nnụ ọrịa ibe niile abasị ego ka a na-achụ Jizọs n'ịbụ onye amụma ọgwọ nnụ ọrịa onumeke na-eyi